Chaka. Honor to the heavenly Son, aka the King of the town. God is my strength. Chukwu Kemo. This year, yenu wanka ino nimie. Na obulu ni Chekwube na Chukwu no ya adele ina mwa. Enwene ntu asobi nke ginye na mwado. Mwele ntu asobi nke gi nyekosi Chukwu. Nani Chukwu okike. Keno nigwe biye malimbai. Soso ye nekdene ganya ni obuna nke na agabige ni ya echiche nke mmadụ n'ebe mmadụ ibe ya nọ a na-abụsiri echiche ziri ezi maọbụ echiche agamniru o nwere ndị bụ na ọ na-atọ m n'iru ọ na-ewo m n'obi ọ bụrụkwa ka okwu si ada n'ọnụ gosi dị n'obi. I am people. I am when no one knows. Every son of Yagun, the Moya Black Mwakua. Orochuku Yalmego. Once again, you want to go and never to know. So to one I had a Purono Nenoa. Manuga Yalepuino. Ina mwandu mesi enua no kaya lepuyinu soso tukwana ya lepro kaya wenche kubenebe tukununu nane so tukunu ananana ya nenyaka umunem omeleme obulu sono mwandu nuwa ayaga ya dukwandu kana obulu kosi de mmadu n'obi obi ndị mmadụ ajụgbuo ya onye kwelike ibie dị ndụ onye kwelike ibie nke ya naanị ka enwe ntụkwasị obi n'ebe Chukwu nọ naanị so Chukwu anaghị ya lepụ ije n'ụwa anyị nọdụ okilikili ọ dị omimi so Chukwu mali nani so Chukwu malayo n'ụwa nani so Chukwu maliye digi n'obi gị nani so Chukwu maliye dimu n'obi m nani so Chukwu na ya gaza gị n'ụwa nani so Chukwu na ya gedu gị n'ụwa nani so Chukwu ga-enyeli gị aka n'ụwa na bụ so Chukwu n'ụwa. Maneno wana yalipone nane no so Chukwu na yalipurozino Arabonge na manu Mesiye nenua Mesiye no yaliprogi Isike wente kubanu Nebe manu nonu Mesiye yaliprogi Nkukane kwere uwa noro Chukwu na wa Irene kwere no mume Nani so Chukwu nemeyan Mwen Chekwube no Chukwu Chukwu eke yego megunu Yego kana glora nezenunu Ana meti nibo tinelunu Ana magu nibo guno yibo Yegu mona malumaru nero Chukwu yolmegu Onyapuna miye Chukwu Kayo weze Chekwube na Chukwu nana to Chukwu nenyamala nenoa Yegu monu